ehia ụmụ ibe anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ n'ụbọchị taa. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo na anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwasịkwa na anyị ga-eme ka o si wee dị na mbụ. Anyị nwasị na anyị ga-emekwa ka esi eme n'eluigwe. Ụmụ ibe anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Anaghịkwa na-azụ. Anyị ga-agwa ndị mmadụ na tupu ndị mmadụ ebido nwebe ihe bụ gọọmenti n'ụwa, ekwuo maka gọọmenti n'ụwa mụ na gị pụtara, aga m agwa ha na ọ bụ na ala Igbo ka ebidoro ime ihe niile a na-eme. Ebe niile arụrụ ụlọ ụka n'ụwa, the highest plate arụrụ ụlọ ụka with private money bụkwa n'ala Igbo ma ụnụ mara amara. Ọ n'ala Igbo ka arụrụ most ụlọ ụka arụrụ n'ụwa with private money. Ego ndị youth, ego ndị youth ka eji wee rụọ ihe niile na-arụ n'ụlọ ụka, all from A to Z, all the whole foreign things arụ n'ala Igbo bụ ego ndị youth ka eji rụọ, all family money. Ọ bụghị any government money, ọ bụghị from Rome, ọ bụghị from England, ọ bụ na akpa ndị Igbo ka esi wee rụọ ya. Maka na the system a na-use for colonization, all a mastermind system, a planned work. Agụọ na ya ka akwụkwọ mara ihe ya work nụ before e werezie etinye ya ebe ahụ. Anaghịkwa eme obodo ọbụla ejere were the same system. Mba, ejee n'obodo anọgodi ebe ahụ, studycha ya, gụọ ya ka akwụkwọ, marazie the system a ga-eme introduce ebe ahụ. E mere eji wee capture anyị very easily because ha mụcha na anyị ka akwụkwọ. Anyị na-ekene godi eke, kee na orie, kee na afọ, kee na nkwọ. Ụmụ ibe ndị ọkpụ na ndị egede, anyị na-edebere ha nke ha. Ndị amaala a na-edebere ha nke ha. Ndị mbụ a na-edebere ha nke ha, maka na ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Lekwa na anya ka ngwa ụnụ ụmụ ibe, ọ bụrụ na anyị emekwe ha maka na otu anụnwa ịma na ha na-ekwu ya otu, ọ dịka obodo ọbụla nkụ dị na mba na-eghere mba ndị, nkụ dị na mba na-eghere mba ndị. That's why ibe na Africa ọ bụghị the same structure ka eji wee mee the whole Africa. That's why Africa anaghị work. Ihe mere Africa anaghị work, achọrọ ime Africa AU ọ naghị work because why? Ọ bụghị African people put to that structure. You got to go. The structure African people put to before ewepụgo ya, tizie a new structure. So ọ bụrụ the system anyị na-use ka etinyere kịta. That's why ọ naghị aga aga. So na ana Igbo godi, ọ bụrụ na ịchọ ka ana Igbo dị mma, ị ga-use kwe the same structure. You got to go. So ụzọ ana Igbo si wee mebie bụ ụzọ all the whole Africa si wee mebie, all the whole ụzọ all black si wee mebie. That is an ideology. Nwanne ị na-eti ị na-eji oji now, the frequency vibration of this your body is not the same. So otu anụnwa like ị gaa na ana Igbo na enwere ebe enwere limestone, nwee ebe enwere crude oil, nwee ebe enwere clay, nwee ebe enwere coal. Ya na-agwa gị ihe ahụ, all these things are different vibrations of the soil, because ndị nwa na onwe gị represent kwara the same thing. So ọ bụghị the vibration of Enugu ka Ọnịcha nwere, ọ bụghị the vibration Ọnịcha nwere ka Port Harcourt nwere. Ịghọtago? So ị ga-aghọtago these things because all the mind with the engine, that accelerator, all the mind with the accelerator. So all na ịghọtasịa this thing, then we put a structure. How do these things work and benefit us? Ịghọtara? So ndozi ọdịnala will based on this structure. That's why nji wee gwa unu ụmụaka anyị na most of them ha na family ha adịghị na mma. Nwanne ọ bụghị okwu aka ga-eje eje ọma ahịa. Ịghọtago? That's why nji agwa gị were information ndozi ọdịnala, confront your family, they will bow and join you. Nke bụ eziokwu. They will join you. Isikwa na ị ga-eme ya n'ike, they will reject you. Nwanne nna gị bụ ọgọ ọnụ, ma ọ dị right ma ọ dị wrong, ọ ga-eme gị affect because na you will feel rejected. Nna gị bụ ọgọ ọnụ, ọ ga-eme gị affect ma ị chọrọ ma ihe ọ na-eme ma ihe ọ na-eme, it does not matter. But if you confront your family with a fact, ha agaghị enwe, they will not have anywhere to go. They have no option to follow you. My mother would the same thing with the mother in the Christian na Igbo. It's the same.
but to confront them with information they will become weak. They will weak. Ị gaghị asị mmụọ ụnụ na ọ na-efe Jizọs ije na-achụ aja n'azụ ụnụ. Ka ihe ị ga-agwa ya, that is why ya na-agwa ndị be ọ bụghị maka ọ bụrụ about doing this ihe ị chọrọ like nwanne you can do whatever you like, nobody cares. But ihe a na-ekwu bụ ị nwere ike win your mother with that thing. Can you win your brother with that thing? Can you win your sister with that thing? No. Ihe a na-agwa ndị be but ha achọghị ịnụ this thing. Ọdịnala Igbo, kwere ọdịnala Igbo ọwụ na this our youth what ọdịnala Igbo nwanne ọdịnala Igbo is like any standard world civilization because everything nọ n'ime education is inside culture ka ọ dị, commerce is inside culture, all those things are the external. That is why always ngwụkwọ na ihe mere Africa anaghị aga n'ihu, all these things are separated because I am here culture and the commerce is the same. If we are culture C, letter C, country letter C, commerce letter C, Christ letter C, or coincidence na this thing are the same symbolism of letter or coincidence. Ụmụ Igbo ọ bụrụ coincidence because here are a practical work or a plan esere ese wee mee. So anyị just pụta na-ekwu maka ọdịnala ka ekwube ọ bụrụ freedom fighting ụmụ Igbo. Ihe a na-ekwu to structure your mind. Each fight freedom you can fight, but then you have this knowledge to execute your plan. Is your own benefit. Where this knowledge go and execute your plan as onye ma ihe ọ ga-abara onye ukwu bara onye nta. Ka anyị ji aka anyị mee obodo anyị ka anyị si wee chọọ. Ka anyị jiri aka anyị mee obodo anyị ka anyị si wee chọọ nwanne. Ịrụkwa ụzọ ọkwụnụ hụrụ ụzọ nke ihe mposturu hie nwanne ịrụ ụzọ ụkwana gịnị bụ ịrụ ụzọ anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ gịnị bụ company we can produce nna nwanne ụnụ ama ndị Igbo nọ n'ala Igbo do you know how many Igbo people in Igbo land? Sọsọ ihe anyị mmadụ one ka mmadụ nwụrụ be ha na-eje ego efi Igbo igwe onye Igbo na-azụ efi ndị Igbo na-azụ efi mana ụnụ na-eri anụ efi every day. Ndị Igbo niile na-egbu efi n'ime ahịa kedu ebe ha si egote dị efi? Ịmana ọnụ nwa na mere ndị adụenụ dị na bon na-ekpogharị efi na your village. Ọ bụrụ na enweghị ndị na-ego efi ahụ kedu ka a ga-esi na-akpọgharị efi na village unu ka ha bịa lee ya na Somalia ọ ka ha kpọcha echi na village unu ha ejere ya na Senegal because unu nwa na-ego dị efi. You buy the efi na ka ihe na complain then ọ bụrụ na unu anaghị ego dị efi ha agaghị ebu efi ahụ bịa die. This is market because ndị Igbo o nwere ndị Igbo mgbe aha nọ na Jankara na-azụ ahịa na Lagos. E nwere ndị si na Zaire na-abịa ahịa, ndị Zaire na-abịa ahịa from Zaire. Ịma ihe ndị be anyị mere ha gazie na Zaire ga mepee shop. Ndị Zaire anaghị abịazi ịghọtago. Ndị Zaire anaghị abịazi ha gaa na Guinea. Ndị niile na-abịacha ahịa from all West Africa. Ndị Igbo gazie ebe ahụ mepee shop ndị anaghị abịazi dị ahịa. So in the same thing ha wetere the business na your doorstep. So ka ọ dịrị ha izi ha gazi na-esi na obodo ha na-ebute anụ efi ma yabasị ma ihe no. So okpete yabasị anụ all those things ha wetere ya to the doorstep of the consumer. You are a consumer. Ibe a consumer. You got to go. So ihe consumer na ka ndị ndozi ọdịnala na-ekwu because ọ bụ ihe anyị ga-eme nwanne ụrụ na-ata anụ efi anyị enye ụnụ efi surplus ọkwa gote mgbe efi azụọ ya oto ọkwa egbuo ya ọnwụ enwere ihe ọzọ. Anyị nidi ka efi anyị na-akpagharị n'iro anyị arụ ọrịa ranches. Ị chọrọ ịta yabasị anyị akọ yabasị, ị chọrọ ịta karọt anyị akọ ị chọrọ aka ihe ị chọrọ anyị akọrọ gị rie. If ọ bụrụ na ị consume 40% of ihe ndị Igbo na-arụ n'ala Igbo nwanne ọkaiwu data anyị ahụ unu na-ekwu na ọ dịghị mma. I tell you with time anyị ahụ will become paradise nwanne. Ọwụ na ụzọ anyị adịghị mma community service. This community service anyị na-eme anyị ga-eje gbata aja na okwute wuchie dị ụzọ wuo ya concrete even ọka nke ndị gọọmenti rụrụ mma. Ọka nke ndị gọọmenti rụrụ mma 100 million times because ndị gọọmenti na-arụ fake ka o nwee ike imebigwe ka ha wee nwee ike isi ebe ha gburu wayo maka ebe ha si eri ịghọtago. Mana nke anyị anaghị arụ anyị esighị eri ihe anyị na-eme okwu ụzọ anyị dị maka ọ ghara imebi emebi. So beto ịmagonu ndị anyị aghọtaghọ we don't understand that is the case.
mana ndozi ọdịnala bịara ka anyị ghọta nwanne nwere onye gị na ya bịara onwekweghị nothing. Ihe anyị bịara to offer what we have. Ihe anyị bịara ka anyị mee offer ihe abụrụ aba challenge to us. Ọ bụrụ challenge to anybody, or challenge to us as a human being, because nwanne ị gaghị asị na ewu human being enwere ihe anya pass ihe anything. Ọdịna enwere one guy dị na Facebook sị na ya gara school na Nigeria gosi ebe a na-eme software engineering ya na-ebe akwa because ọ pụtara ụwa nwa akara aka, ọ chọrọ some standard ọ ga-eme ọgụsị ya. That is ọnọdụ na be o create something better than Facebook. But ọfọ onweghị visa, onweghị ekwenu skuulu ga-akụziri ya, onweghị ekwenu onye ọma ga-akụziri ya. Nna nwanne ihe ọdịmma na anyị ga-afụ na ụmụaka anyị pụtara ụwa. That is they will die off because of na ha enweghị ike imewe express akara aka Chukwu nyere ha. Ọ bụ ezigbo ihe ya, ọ bụrụ ezigbo ihe. But ime ị na-agba ndị bayo sị gị mgbe enweta freedom, nwanne ọbụsọ 100 million years mgbe enwetazie freedom ị ga-anọ unu niile nwụsịa. So mgbe ị nwụzie nwanne ị ga-ejiri kịta merie na-eje, ị ga-ejigodi kịta nọ ahụrụ ka eji amụ ntọsị, jiri kịta na-ele the foundations, jiri kịta na-ele the foundation. Ọ kịta tata bụ gboo, jiri kịta lere the foundation of tomorrow. Kedu ebe ndị a si pụta n'ụwa? So nwanne enweghị, there is no automatic ticket to heaven, to anywhere. No automatic ticket to anywhere. So ndị a na-eme ọdịnala, earlier is better ị join ndozi ọdịnala, better for you. Ọwụ na ị chọrọ ọdịnala, go and join ndozi ọdịnala. Nwanne, a tree cannot make a forest. You can never tell your father and your mother, nwanne ị gaghị eme nwunye, they are your parents. All your parents ka ha bụ defeat them with argument. All ihe amụrụ gị for, ị gaghị adị worse than them. You have to be better than them and they must prove it, because that thing ị na-eme bụ ihe nna ha mere ụwa ọkụkọ ha nwa hapụ ya baa n'ụlọ ụka. So ị kwesịrị, you have to come to confront your parents with something greater and say, mama, father, ihe unu na-eme adịrọ mma, look at the best here. But ị gaghị abịa the same thing nna ọmakwa, or you know all of them ma about all those things. Your father know about them, your mother know. Most of them are jira nke dibia, most of them ejego na nke dibia gwọcha ọgwụ. Your parents ha agbaba n'ụlọ ụka, ị bịa bụzikwa again kọbakwa the same thing mere ha ji ba n'ụlọ ụka the first place. Mana ọ bụrụ about symbolism. Ihe na-eme na ndị be anyị na-confuse symbolism with reality. Ịghọtago ihe nna nna anyị ha debere anyị with symbolism, but ndị be anyị na-elive this symbolism as a reality, then it become an idol. Because if you worship an image, one in any which way is idol worship. Because in here, had it been you understand it, the mind is the thing. Because number one, I'm going to one thing. Yesterday. One thing about yesterday. Oh, na plane aha na aga n'elu use compass. Plane na use compass. And the ones plane lose that speed, that velocity on they use, or lose, the plane will lost. Plane aha gave. Okay, that is what is happening. Because as long as the spirit barana body, this velocity of the spirit reduce, then the compass disappear. Until you begin that crescent moon aha now, and where is the compass? If because the crescent moon is waxing, as the crescent moon is waxing, in a may expand, now for the ọkụ otu aha esi achụ ọnụ ewi, mgbe aha anyị na-achụ ọnụ ewi, itinye ọkụ na ọpịa, ị na-afụ ewi aha pụta, ị na-afụ dị ọkụ, then that compass will begin to gather itself until you know yourself again. Ị ghọtago? Mana ọ bụghị nke Jos, ịma na ndị be anyị chekwa na ọ bụrụ na anyị adịghị lost, there is no how then we have school ebe a na-akụziri mmadụ ABCD DFGH. Ka ihe mere nwatakịrị amụọ ya nwe ihe ọma? Why nwatakịrị pere mpe nwe ihe ọma na-akụziri 1 2 3 4 5 6 7 8? O nwere onye na-akụziri ụta? Ụmụ anụmanụ nọ n'ime ọhịa ka onye na-akụziri ha? Ifuge nkịta na-aga ije mara ụzọ ebe ọ na-eje, enwekwaghị ekụziri ebe ọ na-eje. Because why? They use sense, they never use eye. Ha na-use sense organ. That is why, because ha na-eme dictate, they dictate. Ọwụ na nwatakịrị aha toro akụzighị ABCD 1 2 3 4,
o dictate o mee expand ghọtakwa ụzọ ebe o si wee pụta wee again join kwe again. Mana nke gị bụ na mgbe ahụ akụziri gị datin e replace go the reality with that education ha akụziri gị. That means ifuzie final ọ ya nwetiri na condition anyị nọ nwanne kwe hụ n'ụwa mụ na gị nọ o nwere nobody is doing you anything. It's like ị gara n'ime ahịa, ị gaa n'ime ahịa ebe a na-azụ ahịa, kọstọma bịa, ị ga-afụ ka onye ọbụla ga-ebili na-achọ kọstọma. Everest ga-asị na the customer enwere m ya, I have it, enwere mmewepụrụ gị ego, I will sell 20 naira for you, I will give you 10 naira, come my own is better, my own is better. Ihe a bụ ihe ị na-eme everyday n'ime ahịa. This is what you do. This is na your market, your goods ka nke okeke mma. If not, the customer agaghị abịagoro na nke gị. You must tell customer what is right, ihe customer chọrọ ịnụ to come and buy the goods. That is what you see as life you live. So kedu ka izi chezie na mma apụtazi na praise gị nwa bịa nweghị onye ga-eme ya. Nobody will praise who is not. No, you must patronize your own for you to be good. Simple as ABCD. But ndị be anyị aghọtaghị ya. Ọnwụ na ọka igwuo everybody ịba nọdụ ọfụma. Mgbadegodo anya for example chegodi mmanụ dị na be anyị ka a na-eburu na be anyị jee Abuja. Ha sịkwa ihe a na-edefend ọkwa with that constitution gbogbo m ihe constitution nwere ime na wute mmanụ dị na be anyị ịghọtago. But eji constitution as evidence as excuse wee na-eburu dị mmanụ. Mana ndị nkịtị agaghị aghọta. Ndị nkịtị chekwara datin dị normal. Ọ bụghị normal. All game is game. All game. Ha ji the game wee na-eme biko ha ma ihe ha na-eme. Mana ngụ aghọta ha dịtị. Ọ bụrụ na ị ghọtara ya ọ bụghị the same way isi eme ka ị ga na-esi eme. The way isi eme ya ọ bụghị ụta nke esi eme. Because mmadụ enweghị right isi na all the way from America bịa na Nigeria na-egburu ihe gị. No. Mana na anya na ị gara na ala bekee je were ego loan iji ebiri na ala bekee na gwagodi m kedu ihe a nwere ime with ihe a na-eme. You know why? Because ihe ị ga-eji akwụ dị ụgwọ ọ bụghị ngụnwa nwe ya. Ị ga-eji ihe ọzọ kwụọ dị loan a na-ebiri kwenu ịmakwụ ma ihe eji akwụ dị ụgwọ kwụmọrọ mmanụ ka onye nwe mmanụ ahụ iji ebiri loan, ka onye nwe diamond eji ebiri loan, ka onye nwe all the whole minerals eji ebiri loan na west ka onye nwe ya. You got to ihe always excuses that the same thing na-emekwe in every aspect of your life. You got that? So that's why m ji agwa gị na ihe ị na-eme ọ bụghị na ọ dịghị mma, but otu isi eme ya, that is the problem. Because otu isi eme bụ na the same game ha set a trap, then set trap with their media move you towards that direction. Because all game, because you got through the right way or may have affect. Mana ha chọrọ ka ị gaa through the right way, so they will use their media to deviate you so that if there's a hard crush where excuses to crush you. But if you go through the other way, nobody will crush you because onwe onye na-ama mgbe ị na-abịa. Onwe onye na-ama. That's why you have to, because mind is the first. Educate the people's mind. Program your people, put them under program, certain program. Then all this fight will become easy for you. But ịchọ ka echi ha ka atụrụ nwanne, echi ha ka atụrụ gaghị work because all of you will bear the consequence. Ofu onye ọ dị ka ndị ugwu, ofu onye wụrụ ọgaranya, onye ndị ọzọ awụrụ poor man. How can the whole village develop? How can the village develop? Ebe ọ bụ na ofu onye bụ ọgaranya anaghị eme otu ahụ eme. So people will be armed with information, with knowledge. That is only way because that all ihe anyị na-eme nwanne ọ bụrụ na ọ bụghị ya, we will go and sit down. Ihe anyị na-eme bụ onye ọbụla baa uru, the security of the village will be guaranteed. Ọ na ikpokosi ụmụazị anyị ụtụtụ pụta anyị eje ọrụ nwe ihe anyị na-eme ihe ọjọọ ana life and direct, ihe ọjọọ ana nara onwe ụmụnne ọ dịghị too much. Food we consume we must produce, clothes we wear we must. Nwanne ọkwari akwa nke aba na arụ akwa ọbụla a na-eyi eyi n'ụwa na-akwa ya akwa. Isi agụ si kwaba, okpu si kwaba, ọjị si rebe, ọkụkọ si bube, ewu si bube, efi si bube, atụrụ si bube, but na-egbu in a way of economic recycled. Na ọ bụ Chukwu ka a na-enye, ọ bụghị arụsị ka a na-enye. Ọ bụ culture is a tradition gbuo ya based on economic benefit. No okeke nye okafọ, okafọ onye okeke.
so unu na-echange exchange of wealth, but ihe ọbụla gbasara the mind is within. So ihe anyị na-eme wutu round anyị nwegwe obi anyị around wire together ka ọ bụrụ one force. Everything is within out, not outside within, because ihe I believe as reality, something then sell to us through media, whether you like it or not, because everything in the today ha niile is based on external influence. Ọ bụghị original ndozi ọdịnala anyị na-eme, that is from within inside out. Ihe ọ bụla ị na-eme outside is ọ bụghị eziokwu, it will not work, because God Chukwu nọ n'ime gị, that is the temple. Because ihe nji wee gwa unu na ọ bụ ngụnwa kama the only problem mere ịmaghazi ebe ị na-eje bụ na because of the water in the body with 70% water. Were bọọbụ gbanye bọọbụ tinye n'ime mmiri, ịfụ na ọ bụghị otu ahụ o si enwu outside ka o si enwu n'ime mmiri. Try it. Ọ bụghị the same way. All this experiment are simple. Ọ ha dị simple mee ya, were bọọbụ tinye n'ime mmiri, ịfụ na ọ bụghị the same thing ka ọ bụ. Fan na-eku eku were tinye n'ime mmiri, ịfụ na fan ahụ enweghị the same pressure o nwere mgbe ọ na outside. Try ya ịghọtago. So all na this thing, this spirit ya the same wave, ọ na-aga with certain velocity. Once ọ bara n'ime ahụ mmadụ, nwanne ị na-arọ nrọ, once ị na-arọ nrọ na ịrọgide nrọ tete ichebezie dị nrọ echebe, ị na-asọzi isi onwe gị, na-asọzi na nrọ nsị ka mbakwa na ụra again ma mechite dị nrọ. So ma itete sef ị na-atụ ụjọ nrọ ịrọrọ arụ, ịghọtago. So all the body with the problem, this body is toxic. All condemn element produce body. Nwanne na akpa nwa, akwa iwere akpa nwa, how dirty that thing. All toxic element produce the body. That is why 70% of the body is emotion. Emotion is water. That's why you are aggressive, that's why you are angry, that's why you are evil, because of the emotion. But you must conquer this fear and win. Only when you conquer the fear, you become the leader and god of the empire. It's an empire, it's a kingdom. The world itself is a kingdom, it's a universe. But you must conquer this kingdom yourself. You must conquer the kingdom. Oh, when you conquer the kingdom, one day, also not in America, you become a victim. You can complain. On a ways in Doji, I complain in America. On a ways in South Africa. On a ways in Brazil. On a ways in Trinidad and Tobago. On a ways in everywhere. Anywhere. They complain. Why? Because they never conquer. They believe on what Nwabeke sold them in their media. You are a slave. You are black. You are dirty. You are that. That is why you are not good. That is why you are not good. Because all the media kill you. The media, all media have good. Without this media, you are somebody. But all media no matter in a condition you know, because you believe them to be real, and they are not. All program they purposely do it to suppress you. Ha ma mee ka wee suppress ya gị. Ngwanezie n'anya ụmụazị anyị pụtara, they want to join their own fathers ancestry knowledge. But instead of this thing to bụrụ ihe ga-unite the family or bụrụ ihe ga-separate the family, na nwanne ndị be anyị ọ na-echekwa uche. Your ancestry ideology is supposed to unite you or to separate you. Or separate, that means because your father is already gone, your mother is already gone. Ha anago. Unless you may apply wisdom with this thing, it will not work. Unless you apply wisdom, you know, family ga-akosa. You must use your brain. Ndozi ọdịnala bụ ebe ndote. Present the information to them by their face. Gwa ha na Christ a na-ekwu ekwu, ọ bụrụ asụsụ Igbo. Ọ bụrụ asụsụ Igbo. Otu oge onye bụ Christ esi ya nwanne, o nwere onye bụ Christ na ala Igbo sị mba, kedu ebe ọ dị ọsọ Israel ijego ebe ahụ mba. Then ke ihe na-ekwukwe. Ke ihe na-agwa mama ijego ala Israel mbụ. Just ịgwa na anything, Jews wo that one ọ na-ekwu ekwu. Jews wo the one ọ na-ekwu. Jesus kedu ebe ọ nọ? Kedu ihe mere Jesus? Why Jesus? Oche ma God ọ bụ God, kekwe nke bụ Jesus. Ọ sị gị na ọnwa Chukwu. Isi nsị a Chukwu ebe ka obi. Ọ sị gị na Chukwu bụ asụsụ Igbo. Isi den Jesus kwana. Ọ sị gị na Jesus bụ nwa Chukwu. Isi mba nọ na ala Igbo enweghị ụdị ha. Ọ sị gị na Israel isi oke mama
ijega na Israel ọsị mba isi ekekwen ka isi wee kwerekwen ihe na-ama ha kwanụ mama ọgwụkwa nna otu ị nọ na ibelivuo na Chukwu bi n'ime gị na nọ ime ezigbo ihe ifu Chukwu ahụ anya ọ na bụ ihe ọjọọ mama ọ bụrụ ihe ọjọọ so o nwere ihe egwe igwa mụ na ama na ịma ihe ọ bụghị mụnụ si ebe a bụrụ Jizọs iburu arụsị apịrị apị ebe a mụ na eburu Jizọs those things abaghị because all sell dog by monkey by dog o nwere isi ịghọta so ị nwere ihe egwe gwa mụnụ mama Chukwudị nsogbu adịghị mama Chukwudị mama Chukwudị mana Chukwu bi n'ime gị mama ichere na Chukwu bi n'eluigwe ọ sị gị isi agbọtụ mama ka ekwe nka Chukwu ga-esi ebiri n'eluigwe hapụ anyị ebe a o nweghị ike ime nwanne ọnwụ na mmadụ fụrụ mmadụ n'anya love why so much ọ ga-ebi n'ime ya mama Bible ahụ unu bụ ọ sị gị na kingdom of God is within mama kwa ihe ọ gwara gị okwu ị ga-esapụtara ya ebe ọ dị na Bible si ya mama na-ekwe ya ọ dị ebe a na kingdom of God dị inside you so ọ sị gị efekwana ihe apịrị apị mama ọ sị gị efe na ihe apịrị apị ị sapụtara ya ebe edere n'akwụkwọ ahụ ọ sị gị don't worship ihe apịrị apị n'akwụkwọ ahụ o buo si ya mama Jizọs a apịrị apị ka apịghị ya apị mama Virgin Maria anụnwa apịrị apị ka apịghị ya apị ọkwụzi onye nwe ya amazighị ya asama ya asamasị apịghị apị apịghị apị ọ sị ya mama ọkwa ọ si ebe a na ihe ọbụla apịrị apị mmadụ efekwere na aga m egbu onye ọbụla fere ihe apịrị apị mama afụfụ a na-ata ọ na ọ bụghị ihe apịrị apị butere ya mama ihe apịrị apị edishon ọ bụghị ya butere afụfụ anyị na-ata ime ihe ka ọ dị guilty ime ya ọmụda ọ dị guilty ọ bụrụ just use godi datin o ji to crush her mind so that it is free wee nwee ike ịgwa ya maka ndozi ọdịnala because mgbe aha ịgbagodi esi ya na ọ ghọta ihe ọ na-eme gwagodi na nye nwa ghọta because ọ bụrụ na ọ ghọtara ihe ọ na-eme ka eke ga-esi ebe n'ụlọ ụka ije mee ekene akara nke obe na ihe apịrị apị this man na ebe a na-ekwu na ya bụ pastọ na-egwu unu wayo kedu ebe ọ dị n'ime akwụkwọ kedu ebe ọ dị n'ime akwụkwọ na ọ sị anyị were ego nya this man kedu ihe ọ bụ Chukwu ka ihe anyị na-enyere nwoke ego ọ sị anyị so osid ọ n'aka onye a ka ọ gwara anyị onye a bụ John Paul ka afa pastọ John Paul kedu ebe ọ dị na Baịbụl a na a ga-enye John Paul ego enweghị ebe then why did we give this man money mama edichọ na ọ bụghị ya butere afụfụ anyị na-ata mama afụfụ anyị na-ata si gị n'aka ịghọtago papa afụfụ anyị na-ata si gị n'aka maka ọ bụrụ na isi na ị na-efe Chukwu ibu akwụkwọ na ihe a bụ akwụkwọ nsọ Chukwu kedu ikpe ihe anyị na-emezi ihe na-adịghị n'ime akwụkwọ ebe ọ bụ na akwụkwọ sị na eme ihe dị na ihe dị eme anyị den waịpa anyị ji eme ihe ahụ akwụkwọ ahụ si anyị emene mama ihe onu na-eme ọ ya butere afụfụ anyị na-ata den mma ga-ebido filibe gị uti mma gị efilie gị uti ọnwụ na ọ bụghị otu ahụ ị gaghị abatasị mma gị na Jizọs ji wee were efu Jizọs ji wee were nka without no evidence nwaanyị ahụ anọgo 50 60 70 years n'ime datin 60 70 years n'ime ihe ahụ ịbịa one day nwa ya mụrụ amụ bịa na-akọ ya nonsense ọ bụ oge ọnụ nwanne ọ bụ oge ọnụ etu ụka na-agwa gị ihe ahụ ị nwere ike iche na egwuregwu nwanne onweghị ụzọ esi eje there is no straight way to ebe ahụ ị na-eje but you must understand it first. You may understand because there are so many ways to skin a cat. There are so many ways to skin a cat. Ọ bụghị about ije ụka ma eje n'ụka nwanne obi go were obi a do the doorstep you must pass the junction of this obi because I na judge everything obi ya agwa gị ma ihe niile you must pass the obi ebe a ka ị kwesịrị idebe ọcha ọ bụrụ about the church ọ bụrụ about the Bible ọ bụrụ about omenani ọ bụrụ about ordinary ordinary is the philosophy to purify you to fuse you with this pole omeji na achara all the knowledge is within this doctrine ọ bụrụ ya nwa ga-eme gị mmadụ no if you follow the doctrine you as a human being will become a change man nwee ike ịrụ ihe ụmụaka ibe gị na-arụ nwee ike ibi ndụ dịka ụmụaka ibe gị nwee ike challenge anybody that will challenge you nwee ike represent and present and defend yourself anywhere anytime any moment as a human living being ọ bụ doctrine ndozi ọdịnala na-ekwu maka ya ọ bụrụ about ịpụta igbozi ọgụ ịtasị ọjị ihe na-ebe na na-ekpekwe oruo echi mmadụ asị na ya amaghị onye na-eme ihe siere gị ike isi ọwụ family ndị nebo nwanne ọwụhụ nebo
your father and your mother ha na-abọtụrụ ime amụọ gị, ha na-abọtụrụ ime amụọ gị. Nna gị na-eje n'ụlọ ụka na-akpọ isi apịrị apị. Nwanne, spirit dị more dangerous more than you think. Ọnwụ na Chukwu chọrọ ka ị bie ọfụma, ọ gaghị eti gị na oppressive condition, ọ gaghị etinye gị na situation oppressive condition, because ọ fụrụ gị n'anya, ọ fụrụ gị n'anya. That's why o ji wee tinye gị, because all that oppressive condition ga-eme gị ka ị wee nwee ike ilen. Ọ bụrụ ndị nọ na paradise na-eri na-enwe cancer, mba, nke nwa na onwe gị wụ one of the choosing people. That's why ị nọ na the condition ị nọ. Condition ahụ ngwa na onwe ya na-afụ ya as efu, but mmụọ na-afụ ya as a doorstep. Ọ bụ doorstep to the kingdom, but ndị be anyị aghọtaghị, ha na-ejefu ụzọ, ha furu ụzọ. Ndozi ọdị youth empowerment, ọ bụ ihe anyị nọ. Youth ideology, ọ bụ ihe anyị nọ. Youth knowledge, ọ bụ ihe anyị nọ. Biri ka mbiri, ọ bụ ihe anyị nọ. Ka ị bara onwe gị uru, ka my society dị safe. Nwanne, ịbaghị uru, my society will not be safe. Ọwụ na ịbaghị uru, my society agaghị adị safe. So ihe m chọrọ ka ịba uru, because my society will be safe. So all my interest ka my society dịrị safe, so that ndịrị safe gụnwa dịrị safe. Agaghị m adịrị safe, ị gara ịdị safe asị ka ọ bụ ma ịdịghị safe, mụ agaghị adị safe, because you are not safe. So ịdịrị safe, my security is guaranteed. I ka na-agbara mbọ waste my time, waste my energy, waste my money. Ọ bụghị because of gụnwa, or because of to secure the life I live. You must be okay. Ihe ọwụ na iwuru mmadụ manụ, nwanne, ị ga-ata m arụ. Iwuru onye ochi, ị ga-egbu m. Iwuru onye ọjọọ, ị ga-egbu m. So my interest ọwụ ka ị dịrị mma, so that I will be live in peace and die in peace. Is that as simple as ABC? Ndị be anyị aghọta ọchịkọ ma ọhịa na-agbara ndị ndozi ọdịnala nka. Nwanne, ihe anyị na-eme ị gaghị eme nwunye. Ọ bụ nnukwu isi agha, isi fight, heavy one. So you must understand it. Mmadụ nọkọtasị ya achọghị ibu uru, ị ga-eme by force. Mba na. So nwanne, ịbịa here, ị ga-ekwere na ị ga-aba uru. You must abide by the rules, because all your own good. Ọ dị ka mmadụ ịga na school, teacher enye ya assignment ka o mee, ọ jụ na ya agaghị eme the assignment, mana ọ chọrọ ịpass class. How can you pass this class? Ọ bụrụ na ị refuse to do assignment. Mmadụ ga-abịa na ndozi ọdịnala, isi ya nwanne, ị chọrọ ndozi ọdịnala, isi ya mee ihe dị otu a, mee ihe dị otu a, mee ihe dị na ọsị ya agaghị eme ya. Then ka ezikwana ihe ị bịara ime. Why are you here at the first place? Ọ bụrụ na ị chọghị ime ihe ndozi ọdịnala na-eme, then why are you here? That is simple as AB. Ọ bụ the condition ndị Igbo fụrụ onwe ha taa. Nwanne, nwa ụkpana na-erejisi okwu n'aka, ọsịnya ya na ha mmanụ. Ọ bụrụ about using Igbo ancient artifact to use them to confuse yourself with Western knowledge. No. Igbo science is based on natural science. Because but ndị mmadụ ga-abịa na were nonsense si o meanere nonsense, ọ bụrụ ihe o meanere. No. Because ihe ị na-ekwu na nwa bekee ka mere recently, rubedi 50 years. I were na compare ihe anyị mere millions of thousands of years ago. Mba, ọ bụrụ ya. Ihe anyị mere wụ mind development. So every time mind. Onwe ndị nna afụ na-asị na snake wụ symbol of wisdom. Ọ bụrụ eziokwu. Snake ahụ fụrụ poison. Snake will poison. That's why it will fuse way na that pole, so that this poison will become good. Ọ gwara gị fụ n'anya ka ndị ụlọ ọgwụ na-eji use this that snake on the pole, because ọ gwara gị na this poison, yes, you can transform it to medicine. That is the symbol in afụ ebe a na this cadeus. Ọ sị gị na this poison, yes, you can because ọgwụ niile na-aṅụ aṅụ is poison. You don't know. But emere extract, ewepụrụ the level of the element nọ ya n'ime, reduce ya, ọgọzie cure instead of kill. Echenjiri the K to C, reduce the element nọ n'ime.
o wee bụrụzi ihe na-agwụ agwụ instead of ihe na-egbu egbu. Ife na-agwọ a na-agwọ ọya na-agwọkwa agwọ na-atụ mmadụ ọtụ poison. ịghọtago? So ọ dịsị na agwọ a ka eji agwọ mmadụ, mana ndị be anyị ga-aghọta na ọtị simbụl nka nwere ihe a na-ebugha na Facebook si ọwa afọ mmadụ. Ihe ha abụghị afọ mmadụ. That thing will two snake because di na nwunye bụ isi na ọdụ. All two heads ka all snake of two heads. Mgbe ọ bụla ịfụrụ agwọ nwere isi na abụọ mother and father isi na ọdụ ya ọkwa isi ahụ. This is the science. Ihe ahụ higher science ka ọ bụ ọbụrụ nonsense science of nwa bekee today science ndị mmadụ eburu na akpagharị were na compare all from that thousands millions of science years of science. Onye ịghọta ya iwee ghọta this present science nwa bekee. Ọ bụrụ na ịghọta that one, you can never understand this one because that one is the source of this one. Ọ bụrụ na ịghọta that one, ịghọta this one, ịghọta ha that one, ị gaghị aghọtanwu this one. Yes. So ndị be anyị si ebe ahụ apụta. We gaghị eburu our ancestors higher knowledge. This nwa bekee science is for commerce. Ọ bụrụ about mind development, it's commerce, commercial. I love it. Yes, of course. I like Remia very very well. I love science very very well. But don't confuse them because if you confuse them, you confuse yourself. Ị gaghị amụta nwunye. So ọ ka mma na if you want to learn science, western science, learn it in their own original language. Ịchọzi transfer ya to your own, you must know it to transfer it. Ọ bụrụ na ị mara ya, you can never transfer it. Nwanne mmadụ na ihe ọ na-amụ. So maka ihe na-ekwu ya ndị na-eme were western science a transfer ya na Igbo language, nwanne ọ naghị work like that. First of all, go and learn how these things work in their original languages, then do it in your own and give it a name. Simple as ABCD. So just you changing the name make it worse because ọ ga-eme ga ha amụtakwụzi yourself. You want it to be Igbo language, ọ na-atọ ụtọ, it's okay, it's very very fine, everything with Igbo language very good and great, but ọ ga-ewepụ anyị from the original state of it, tinyezi anyị na confused state. Enwezi anyị ga-amụtanwuzi original one, anyị ga-amụtanwuzi fake because anyị chọrọ fantasy everything to be Igbo. It's fine, but ọ ndị Igbo mere ya mba, then go and learn it. Ịbịazi ile nye mụcha ya mụta ya, ịrụzie ya n'Igbo, nyezie ya afa nke gị na isi very easy and simple. Ịrụsịa ya, ịgụsịa ya mụta ya with the original language, ịgazie rụzie ya because all universal knowledge onwe onye nwe ya. Ịbịazie rụzie na nke gị, inyezie an Igbo excellent language. Ọwụzi nke a na-achọzi ka e were English transfer ya n'Igbo, a na-arịgharị n'okpuru okwu mba ọwọkọrọ. Ọ bụghị ụtọ aha ka esi ebe ya ụmụ ibe. Ndị Igbo si na onye fere eze ka eze na-eru, onye fere eze ka eze na-eru. Ya ka anụmanụ ọbụla efuru na-eji ehuru ara, ọ na-ehunata ana were aṅụ nne ya ara. Nwanne ihe ọbụla nna amahụ, I must learn to learn it. Awachọrọ m ịmụta ya. Ihe ọ sịkwara gị gwa mgba nkịtị, mmụtachazie datin ihe ọbụla na-akịnakọrọ onwe gị. M na-amụ datin ọsọ gị nwa ama aka ntị adọnki ya, ọ gị hụrụ ihe a, ọ ya ka m chọrọ ịmụta. Ontiri amụta m ya, mmụtazie ya echi, nrụsịa ya mburu ya gafee ebe ị nọ. Odo oge anya na ọ bụ obi umeanị kere ụwa, obi umeanị ka eji wee kee ụwa. Ịchọ ịmụta ihe nwanne, obedience, lelo, don't care. Si treat gị bad, nsogbu adịghị. After that, then ịmụtazie ya, ịwụrụ professional. Oruzie echi, the same person ahụ ga-abịazi kpọọ gị sef si nwanne na enwere ihe ya chọrọ ịmata na ihe ahụ ọ na-emekwa because ịmụtasịrị ya werezie your own knowledge adịkwuzie na ya, ịkarazie ya mụta ya. Ọ ihe mere ndị China na West. China gara na West ga mụọ sayensị gwụrụ ma Japan ma all those things. Mana today ndị West na-akpọzi China na-ayọ ha biko ka ha nyekwa ha information at the same thing ha kụziere ha. But bana China gara gbaa odibo na England, gbaa odibo na Europe, mesịa mụtasịa the thing na be ha, tizie nnu na ose, tinye nnu na ose. But nke anyị asị anyị kuluo dan ka anyị mụta ihe anyị, mba na a ga-awata ya n'anya. Nwanna awa na hata awata ya n'anya o. Ọwụ na nwe ha na-awata n'anya, anyị ka awatago anyị dị ike, anyị ndị ojii, anyị siri ike, physically we are strong. So si ihe anyị need to cool brain, our brain down small, anyị aba uru. Anyị need to put to brain anyị small, brain anyị dị high, ọ na vibrate high.
which ọ dị mma is a very good thing, but nwanne o ruo na the time of practical work ka anyị cool the brain down, observe. If after the observation anyị put in practice, nna anyị enwere laboratory anyị na Africa niile ama mmenwe ebe enwe practical standard lab for anything, ọ bụrụ so for hospital, anything wụ lab. Ị nwere ike ime lab for sand, ị nwere ike ime lab for water, ị nwere ike ime lab for body, ị ga-eme lab for anything. So onweghị ebe enwere standard laboratory for anything. Mana anyị nwa bụ ndị nwere the highest and most good weather on earth n'ụwa niile. Ọ bụ ndị Africa nwere best weather, even West Africa. So because m na-agwa unu ndozi ọdịnala best thing nwere ike happen to any human being on earth, ọ bụrụ sọ ndị ojii, ọ bụrụ sọ ndị Igbo, because the ideology behind this thing is natural indigenous development of the mind, the land and culture, anything. Because all from okwu ka na-eji ekwute ihe, all from okwu iburu ụzọ kwuo ya ekwuo, because ọnụ mmadụ ji wee wụrụ ọnụ mmụọ. Ọ bụ ikwuo somebody somewhere we say enwere ike onye ahụ dị good in practice, onye a dị good n'okwu, onye a dị good na nka. Onye okwu kwuo, onye practical one we say yes, ama m eme ihe a practically, o mee ya. Onye nke a we say yes, mana ọ bụ na onye okwu ekwughie ka onye practical ga-esi eme ya. Ọ bụ na onye practical emeghie ka onye nke a ga-esi ama ya. Mana ndị mmadụ kwere nwanne okwu ga-eji wee ka ụwa ahụ. A sị na ndị John dị na akwụkwọ nsọ ha sị, akwụkwọ nsọ ha sị the word was God. In the beginning there was word and the word was God. All word. You got to go. So what can this thing? One without here na-ekwu ebe a, there is no automatic thing that can happen to your life unless you begin na-eme ihe na gị nwa n'aka gị, and ọ bụ na enweghị a cultivated structure very strong and powerful like ndozi ọdịnala, ị gaghị akwa eme nwunye. No matter how quantity you are, you nwere ike ịdị 1 million 1 billion, it does not work that way. You must build this ideology first, begin to work towards the ideology. You don't need million people, you don't need 100 people, you need few minds, strong minds with the concrete ideology. Ghọtara ihe a na-akọ, then ị pụọ ndụ nwanne. I need m ka anyị pụọ ndụ. Achọrọ m ka our youth, all of them, ebe ọbụla ha nọ n'ụwa, let them be better and be good. O nwere onye nwanne ị na-agbachitere m, o nwere ihe ị na-emere m, ị naghị arụrụ m ọrụ. Pọtụ nwa na onwe m, asị m na achọrọ m jee n'ala Igbo, ụmụ Igbo eburu asa ha na-akpagharị n'ala Igbo, na-aṅụ juice, nọdịcha anị n'akụkụ mmiri, na-ebi ihe awụ life m chọrọ ka ọ bụrụ nke ị ga-emepụta na n'ọpa iwe ka ha na-esi dimkpa bụrụ ka gị na-akpagharị ụmụazị na-erubeghị 25 years, pantị ha dọkacha adọka, akwa ha dọka adọka. Nna ihe adịrọ mma, ọ na-ata m anya arụ. Ọ bụrụ na ọ naghị ata gị anya, ọ na-ata m anya arụ. Kedu kwa onye mbọ esi dị ụta kwesịrị na-eme ọ gafee pefum esie? Onye at this age, ọwụ mgbe age ụmụazị kwesịrị ibi life, ọ wụsị mgbe o tozie ka nka ka o ebi ndụ nwa. Their time is passing. Ụna na-anụkwa ihe, oge na-aga aga. Mpaga ahụ ifuru ebe ahụ nwere mgbe ọ nọ na young boy, that your father nwere mgbe ọ dị young. Ị nwere ike iche na oge anaghị aga aga ontụrụ omee gị n'anya. Ọ ga-emegide asị eje nụọ nwaanyị, ọnụọ nwaanyị enwe ihe ọ na-eme, eburu nwaanyị bunye ọmụọ nke iji mụọ nke ịbụọ. Ọ bụrụ oge asị na mmadụ anwụọ n'orubego 40 years, gịnị gburu ya oke echiche? A na-ekwu ezigbo okwu ndị mmadụ. Nwanne ndozi ọdịnala bụrụ aba sentiment, ọ bụrụ aba emotion. Remove those things. Anyị achọghị ya here. Ihe anyị chọrọ this mind, anyị chọrọ the best in our society. Anyị chọrọ people disciplined. Nwanne nuclear onye na-agadi discipline aga arụ nwunye. Any science need a disciplined mind first. If plane is not disciplined, ndị ahụ nọ n'ime ya ga-anwụ, ha agaghị eru ebe ha na-eje. Any pilot ọbụla ṅụrụ mmanya achụọ ya n'ọrụ. Pilot ṅụọ mmanya achụọ ya n'ọrụ. Why? Because ọ bụkwa mgbe ahụ ọ ṅụrụ mmanya, akwụkwa nke ọ ṅụrụ before, o nwere ike ọnọkọta na-arịgote ya n'ahụ ebe ọ na-anya plane, ọ ụra eburie ebe ọ na-anya plane, ụra eburie ebe ka mmanya ọ ṅụrụ nwanne ụnyaahụ angova kachie. Anyị kwesịrị ịma na ndozi ọdịnala based on discipline first. Discipline first. Ọ bụrụ na ị chọghị ya nwanne, ịma na anyị agaghị enwe gị. Simple as ABCD. Anyị ga-asị gị je pharmaceutical companies, so echizi
anyị mepe pharmaceutical companies anyị gwasia gị ihe ị ga-emenye gị dị percentage ị ga-etinye n'ọgwụ ị nwere ike ime iru ebe anyị emeghe sọ ga-ajụọ gị sị na ifili na ọ bụ na adịa paracetamol 1 percentage na ọ ga-adị mma na nke 20 gram ahụ anaghị arụ ọrụ na ọ ka eme ya 25 gram. Mana ndị gwara gị mee 20 gram na enwere reason why you work 20 gram. Why did you add 1 or 2? Ka ihe iji wee add 1 or 2 ahụ, why? That is ihe na-agba ndị by today. All these things ọwụ na ịdịghị discipline, because you must, it's your own responsibility to make your mind discipline. Ọwụ your own, ọ bụrụ onwe onye ọbụla na ya. So ọwụ na ịdịghị abide by these things nwanne, for your own benefit, ọwụ mụnwa. Because ị nwere ebe ị ga-emeruo echi iruo n'ọrụ ebe ị na-arụ ọrụ or whatever ị na-eme, iruo ebe ahụ you cannot even your wife self nwere ihe ọ ga-eme ome. You have to discipline your wife or you got to go onwe ihe ị ga-eme ka discipline mba ị gaghị eme. Ọ bụrụ oge gị na nwunye ga-ese okwu maka gịnị nwaanyị refuse to discipline herself, nwoke refuse to discipline herself, a na-eme ka ndị ara ebe ọbụla apụ anụ, ebe ọbụla apụtara anụ ọgụ, ebe ọbụla apụtara anụ ọgụ, ebe ọbụla apụtara aka ọnụ nwanne, there is a time for everything. Enwere ihe ọ ga-eme ome, you hold it, all your responsibility to hold it. Then ọwụzie na asị na ọwụ mbọsị nwata wufuru mmanụ ka a na-eti ihe n'ọwụsọ mbọsị ofu okiri akwụ. Enwe ihe a ga-eme hold oye, time for action ruo itake action. Ọ bụghị anytime any moment ihe ọbụla si gị n'obi pụta ị na-eme. That means ihe ọ na-egosi bụ na you are not structured. N'onwe gị ị naghị control your mind. N'anya iwe wee gị now for example ka m nwere ndị mụrụ nwa maatụ, nwatakịrị nwa gị kpasuo gị iwe iwe wee gị tie ya ihe, iwe were gị tie nwa ahụ ihe o, mana ọ bụrụ na iwe anaghị enwe gị gaghị eti nwa ahụ ihe maka nwa ahụ provoke gị tie ya ihe. Mana nwa ahụ provoke ọ bụrụ na ihe oduo data iwe imesịa leta ịchọ iti nwa ahụ ihe, tie ya ihe leta itikwere mgbe aha ịdị provoke, ị nwere ike imere ya ahụ. Mgbe ahụ ịdị provoke etikwere data ị nwere ike imere ya ahụ. That is why gị na mmadụ na-anụ ọgụ, the vibration of the body is not the same. Once the vibration change, your character change. That's why ndị agha na-eji ije, for example na ka mba nkọkwanụ ndị na-achụ aja iji ịchụ aja na ọwụ na ịbụghị onye na-agwọ ọgwụ na dibịa sị gị jee chụọ dị aja, ịghọtago, and ịma ha anya ọgwụ ije ịgwọbeghị before ọ nwere ike ịkwụkwana na-agwọ asị gị jee chụọ na mmiri n'abalị ị na-aga n'ụzọ ibiri n'isi gị ụjọ ejide gwego ị na-aga isi na n'ime abalị ka mmenye na mmiri mbakwa hey ịchọ onye ga-eruje gị ọwụ na ịchọta nwe ga-eruje gị o soro gị jee, ị nwere ike iru nwansa isi achere ị gaa na mmiri. Mgbe ahụ ụjọ aha bịara gị ọ dị senti na aha, mgbe ahụ ị na-anụ ọgụ ịma na iwe were gị, your body change go reaction, ị na-react as a madman. Mgbe ahụ ị na-aga na mmiri aha, your body change go, ị na-afụzi something else because mgbe ahụ even ichebe ego sef na ị nwere mami wọta ị ga-afụ na mmiri, ichebe ego ya echebe ife iruo dị ịghọtago. So the vibration of the body a change go, you can see anything that time because you know na the dimension of human being ịpụgo ụjọ jisi gị, so ụjọ ahụ create go that thing ị chọrọ ịfụgo ya. Nwere ike ịgosi ya dị ọjọọ pụtasị na ịfụrụ mami wọta, yes ịfụrụ mami wọta n'eziokwu, of course yes, but ọwụ ngụ nwa ka ọsọrọ ihe ji wee fụ ya because ihe ịfụrụ n'ime isi ga-enweghị ihe nọ ebe ahụ. Ị nwere ihe ịfụrụ yes, but ọ n'ime isi gị because the vibration of the body change go, so ihe ị na-emezi mgbe ahụ ị na-eme in another dimension. Onye ara na-afụ ndị mmụọ kwụrụ, onye ara na-afụ ndị mmụọ sị gị na ọ nọ ebe ahụ mana ndị nọ ebe ahụ enweghị ha na-afụ, ma onye ara na-afụ ya. So all the same thing aha ka ị na-eme, all those things nwanne ọ matara, o nwere ihe matara. Ihe matara na the energy you control, that is what matters. The energy you control is the what matters in this life. Energy na eme control onweghị ihe onwere, it never matters anything. Enwere ihe ọ matara, only what you control matter. So if you control your mind, you can use that your mind to do anything. As long as you control the mind, you can use anything. Your land may become paradise of tomorrow because of the control of your mind. Yes, because ị nwere ike ije, o nwere ebe ị ga-eme ije now asị anaghị eje iru ebe ahụ. If you control your mind, you can go there, go inside there, learn that thing with them, come out,
take it to your village and establish that thing. Ọkwa that place asị anaghị eje mana ijerie baa die mata ihe a na-eme die jee na your land build it and 1 million people will benefit from it or 2 million or 200 millions. Mana ọ bụrụ na ichere ihe ndị mmadụ na-ekwu because you have an unstable mind, you believe onye ndị mmadụ na-akọ, that benefit of 200 million people ahụ will not be there. Nothing will not be there because your mind is lazy and conquered. Onye ka a na-agba ndị mind is important. Ọ bụ ya bụ everything is about the mind. Ndozi ọdịnala is based on mind cultivation. Nne na nna gị mara ka gị na ha ga-esi eme ihe religion a. Ọwụ na ajụrụ gị ajụ na ịbara ọdịnala nwanne, you get it wrong with your parents. First of all, megodi ka ndị be unu mara with that their book na there is enwere ihe dị n'ime ha na-aghọta ha. Ọwụ na finish that one, then you bring the superior argument to rescue your parents, because rescue your parents ba n'ụka ọ bụghị na ha ama ụma wee ba, ha na-achọ ụzọ eluigwe, ha na-agba ọsọ eluigwe, ha na-agba ọsọ eluigwe. So ọ bụrụ na ị nwere another way to show them the heaven, nwanne show them, mana ọ bụghị nke ahụ ha mere eme before gba ọsọ. Ihe niile ndị na-emekwa ihe ọgwụ a today, ha mara amara na their family much about those ọgwụ. Hụrụ ma most of your family know about ọgwụ very very well. So enwere ihe ị nwere ike ị gaghị confuse nwa ha, ị gaghị convince nwa ha with that. Never. Nna agwa gị nke bụ ezo, you can never convince your parents with ihe gbasara ọgwụ. It will not work. Young youth, because they never experience anything, they might go anywhere they like, they might do anything they like, but as long as na all ihe gbasara tradition or religion, you gaghị convince your parents unless me convince ha with it. First of all, break their hands with that book, because there are so many things in that book ha na-aghọta ha. Break the hand first of all from the book. He break the hand from the book, then he will send you the information gaa ya n'ihu gwa nekwa anya ọjị ya nna m na-ata. Mama, your mind is black. You got to go. Ọ bụrụ ahụ gị bụ the black, all the mind ka a na-ekwu the black. You need to kill this mind. Ọjị ya na-ekwu waa ya, break it. Ọ ya ka a na-eme birthday a na-awa cake a na-awa. Ọ ya bụ ịwa ọjị a na-ekwu maka ya every year, then remind you have to crush and circumcise the mind. Mama, ọ ihe bụ ọjị. Mama, ihe bụ ọfọ bụ na ọwụ that bond we as Igbo people, Igbo represent ọfọ or bond ka ọ bụ that with the crescent moon, that everybody that bear this name must be purified. Anybody that bear this name Igbo must be purified. That is the symbol of Ofo, because Ofo symbolizes purification and clean. So onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịbụ the leader of the world. Mama, ịgọ mmụọ bụ onye ọbụla hold to natural principle of this earth. Mụ na gị nọ. You gotta go. Ịgọ mmụọ is this thing, because through meditation okwu ha nke a na-agwọrọ n'ala. No. Meditation, meditate with your mind. Mind the cultivation to mind, the cultivate the mind. Always go more to hold on to this natural principle. So mama, enwere somebody no somewhere a na-akpọ mmụọ a na-agọrọ onwe. But first of all, you go break her hand with that Bible. Only break here, ọ gaghị aghọta ihe ahụ ị na-akọ. If first of all, ịkọwachara ihe dị n'akwụkwọ ahụ oji, uji akwụkwọ ha first. Onyezie gị chance, because with that thing ọwụ na mmadụ enweghị chance to listen, ọ gaghị aghọta ya. You must first of all make a chance in her mind with that book. Read the book, mepee the hole, put a hole in her mind with the book. Ọwụ na itinyezie the hole with the book, then onyezie gị small chance ahụ ya enyezi gị ịkọwazieri about omenala Igbo. Na ịchụ aja abụrụ ihe ndebe na street, na ihe ndebe na street bụkwa ọkwa the same way mama iboro Jizọs na-efe, ọkwa the same thing. So ndị a amaghọ nsogbu adịghị mama, onweghị ihe abụghị anything. Ihe ahụ is just like, okay, you believe na this man bụ evil, nke nwa bụ Jesus Christ bụ evil. Ọsị gị mba, isi ya ngwa mama, kedu ife ihe mere onye a na-achụ aja evil na onye a na-achụ aja chọrọ ije n'igwe ka gị nwa. Ọkwa ịma mama, do you know that onye a na-achụ aja na ọ na-achọ ije n'igwe ka gị nwa? Ọsị m na-asị ndị nsị a, okay, Jesus ibu na ọkwa dị na Bible na mmadụ efe na ihe apịrị apị.
ka ekwenye ihe na-efere ihe apịrị apịrị. So onye a na-achụ aja now, all the same way you understand the Bible ka onye a mekwara understand his culture. So ọnwụ na ọghọtaghị ọfụma nke nwa na onwe ya aghọtakwa Jizọs. So ị nweghị right to condemn this man because nke nwa na onwe gị you are doing it wrong. Because ọnwụ na onye ama ọ gaghị ewere ego je gbuo ọkụkọ dosa n'iro eji akpata atụfu abụọ ọgaranya. Eji akpata atụfu abụọ ọgaranya ụmụ gị eribeghị nri ije dosa ọkụkọ n'iro ewu na oke abata ya. Ọ na-adị mma na ị were ọkụkọ jete na mmiri krokodil ya rie. Ị mana krokodil azụ erie na datin itiri na mmiri krokodil erie nye mana eribeghị nri. Ịghọtago? So mama i were ego jenye ndị ụlọ ụka pastọ enye gị ego were so seed n'ụlọ ụka irigo nri mba ije so seed then ka ezigbo ị na-akọrọ onye ọnụ gịnị ya wụ ofu na ịghọtara. So ị ga-eme ka nne na nna gị mata ọ bụrụ na ime ha otu ahụ nwanne ọgba aghara ga-abata n'ezinụlọ na-agwa nke bụ eziokwu. Ọ bụrụ na ime ha otu a ọgba aghara ga-abata. So ọ wụzi ka anyị jee mebezi ihe nna nna anyị mere ga-ebute ọgba aghara mba. Ihe anyị na-eme ọdịnala ka udo wee dịrị n'ime anyị ọ bụghị ka ọgba aghara dị n'ime anyị. Ndozi ọdịnala anyị na-eme bụ ka anyị wechighata udo n'ime anyị maka a sị na ndị chọọchị butere anyị ọgba aghara ka anyị mewe udo. Ọ udo nwa ga-abụzikwa ọgba aghara. Ọ bụ udo nwanne ga-aghọzi ọgba aghara. Ọ bụ ihe nwanne ọwụdị agba nke mbụ ọtụọ n'ogwe agba nke ịbụ ọtụọ n'ogwe agba nke ịtọ ọtụọ n'ogwe ọ bụ ogwe ka a pịara atụ. Ọ bụ ihe ọbụla ndị Igbo ndị isi ojii ga-eje n'ime ọ bụrụ dị ọgba aghara. Onwekwere mgbe ha na-eme ame ihe ọ bụrụ nnọọ otu ahụ esi wee kwe ka otu wee dị. Ndị isi ojii ọmadịkwa enwe udo that is ọ bụ arụ n'ebe ndị isi ojii nọ. Udo ọ bụ arụ ebe unu nọ. Onwekwu na mke na-akpọ udo dị. Nwanne ị gara be mmadụ onye ha sị na ya anaghị eri beans na ya anaghị eri rice ebe a and you want to force rice into the house of the person. Nwanne ọ bụrụ otu a ka esi eme. Ọ bụrụ otu a ka esi eme. You must ịga be mmadụ onye asị rice ka o nwere isori eri ịchọ isi eri isori erie ịchọghị isi eri naba ọ bụghị iru ebe ahụ isi na the guy na-eri rice ọ gbasara gị ma ọ na-eri rice ka ọ na-eri na be ya. So ndozi ọdịnala have a philosophy. Nwanne ọwụ na ịlike ya udo ọgwụ na ịlike ya nwanne go and do something else but don't talk nonsense because of benefit gị. Ọwụ na ịlike ihe ndozi ọdịnala na-eme good and fine. We wish you success and good luck. Kedu ihe why did you go and talk against it? O wee ndị ga-apụta ọsị na ọ naghị ekwu maka Biafra nsị ya nwanne ị na-eje ụka ọsị so mụ nwa na-ekwu maka ọdịnala Igbo kedu onye lọvụrụ Biafra more than onye na-ekwu maka ọdịnala ka onye na-eje ụka? Kedu onye lọvụrụ the land more than onye na-ekwu maka his own identity to come to the front of the world? Because this is about memory, ọ bụrụ about dream. It's about memory, not dream. So ihe anyị na-eme is about memory something, ọ bụrụ about dream. Because ị na-ekwu maka dream, anyị na-ekwu maka memory. Mana ndị mmadụ ga-ataje egwu maka Biafra. Nwanne kedu who is fighting for the freedom here? Ọ bụrụ about freedom ka onye na-fight about freedom here. Freedom of the mind. Ọ bụrụ na ị nweta mind gị nweta anị gị. So ị gaghị abụ onye ụka na-asị onye na-ekwu maka his own indigenous identity not to God. Nke nwa na onwe gị si na buru Jesus na Rome buru Jews from Israel na-abịa kọrọ nonsense. Nwanne ihe ọbụla onye ọbụla na-eme n'ụwa I wish him success. I can never speak against you, never, not today, not tomorrow, because no onye ọbụla ka onye si wee ghọta ka o si eme ka onye si wee na-eme ka ekwesị akpọ ya. But ihe ọbụla esi na ha eri ejideze ekere ya ụmụazị. Ọ bụrụ na iwishie mmadụ good luck you will see good. Iwishie ndị mmadụ bad you will see bad. That's why njuwe na-agwa ndị be anyị sị na ndị ọbụla na-ekwu maka they want their own country. You must support anybody. Onye ọbụla ọsọ ya bụrụ as long as the dreams and aspiration is the same. What is good for goods is also good for gangas. So ihe dịrị gị mma dịrị anybody mma. Ịchọ freedom of your place, ịchọrọ country of your own, yes, but you must recognize anybody on this earth so that your ideology will not die.
so ị gaghị asị na ndozi ọdịnala anaghị ekwu because of na ị na-ekwu nwanne is your own choice, all your choice. O nwere mgbe anyị si kwụsị, enwere mgbe anyị si kwụsị, mba. Then why did you ka ihe iji wee chọzie ka ndozi ọdịnala stop and they want to succeed? How would that work? Ihe makwa na asị ka ekwuwe ndị ichie ke ndị ichie ga-anọnyere awụ na ekwuwe na the ancestor of Igbo land with the name we go, kedu onye ha ga-anọnyere? Because me mụnwa na onwe m, I know what Biafra represent from A to Z. I know, because ị nweghị ike ime nwa ọdịnala Igbo without Biafra, and ị nweghị ike ime nwa Biafra without ọdịnala Igbo. It's impossible. But ndị mmadụ aghọtaghị ihe na people don't understand anything about life. Onye nọchara be ya ọ sị na nle ndozi ọdịnala ekwere mere nka mee nka mee nka. Nwanne, ọwụ na ị chọrọ a place of your own, marakwa amara na ihe ị na-ekwu about a people to be educated. Ọ bụ your responsibility to educate the people. Ị ga-ejezi wetazie English version of education bere nye your people. Ị ga-ejezi wetazie Israel version of education which is based on white supremacy na-enye your people. Ị ga-ejezi wetazie the education of the Roman Empire na-enye your people. Which kekwen education, kekwen what is the basics of education ị ga-enye your people as a human being that will present and defend this ideology na-ekwu maka ya. What is the basis of education? You got to go. So that's why agwa ndị mmadụ, nwanne, ọrụ anyị na-arụ ọ bụ ka o si eme onye ka onye ahụ si aghọta. The level of vibration and frequency of human being have not the same. So ndị level ha nọ na ndozi ọdịnala, let them go. Ndị level ha nọ na ebe anụnwa, ebe ọ bụ na level gị nọ, ebe ọ bụ na ọ kpara gị, that is your level of understanding. Go there. Onwere onye si gị pụta. Any level of understanding, ebe ọ bụ na ị nọ, that is your level of understanding, pure truth. So go there. Ọbụkwa nwe mgbe mbụ ndị mmadụ na n'ụlọ ụka, level ha gafee n'ụlọ ụka ha pụta. Now ị gaa na Zimbabwe, gaa na other African countries, people are converting every day by day in Christian. Some other countries of the world, people na convert na Christianity every day by day. But anyị nwere onwe anyị na-asị na Christianity eme na anyị arụ, mana nwere ndị country ka na convert ya today. So mind na-develop, so mind is growing, developing. So ọwụ na your level gafee one, ịba na the other one. So ndị be anyị adịghị na-eme nwanne ha na-eme ihe, they want to bring it down because na ọ naghị eme nke ha na-eme. Nwanne datịrị ihe ji ndị ojii na since ụwa ji wepụta. ịghọtago ọrịa anyị ji anyị nwanne. Go and do your own. Nobody nna nwanne ọkwado ọkwasụzọ ndị otu anyị abụghị ndị ojii. Ọ bụ na anyị abụghịzi ndị ojii, ọkwa black movement, black this black that, ọ bụ na anyị abụghịzi ndị ojii. So unu ga-ajụ sụpụzi anyị na ya abụghị ndị ojii. Anyị bụkwa ndị ojii na so enwekwa ihe ị na-eme ọwụ ọgwụkwa out, ọgwa anyị ga-ahụkwa the beneficiary. Then why you worry? Ke ihe na worry zikwa nna a sị na aka nne kwụ aka ekpe akwụ aka nne. Ke ihe na worry ọ bụrụ na ihe ị na-eme dị mma, why did you worry? Why ị ga-aja sị na ọ naghị ekwu maka nke, ọ naghị eme maka nka? Nwanne, ihe ọ bụla ị na-eme ya gaziere gị. Ebe ọ bụla a ga-esi enye aka n'ihe ọ bụla ị na-eme, I tell you, we must surely help you do that. But mara amara na ụwa kwewere ụwa ama ma ụlọ ghọtara the system, the mighty power ji unu ama mma ịghọtara ya, amagha mma ịghọtara ya. Olesi me na-asịrị onwe gị asị, amagha mma ịghọtara ndị ihe. That is the interest behind African colonization. Amagha mma ịghọtara interest behind African colonization, colonies. Ọwụ na ịghọtara the interest behind the back door of African colony, then ịma na ihe anụnwa ndozi ọdịnala na-eme bụ the best thing nwere ike. Mgbe anyị bidoro ndozi ọdịnala, ọ fịara ahụ mmadụ ịpụta na ana Igbo ma ọ na Facebook kwuo maka ọdịsi ihe a na-eme, ọkpụvin kwuo ọdịnala Igbo. Ịghọtago ntebe anyị ka na-eje ụka. Mgbe m bidoro kwuwe maka ụka, I started this ụka movement. Go to Facebook 2015, just chọwa ya afọ ya, you will see the audios of ụka.
anyị agafego that stage but ọ ngwe ndị ka na-etete ụra etete today bido kwesị from ụka ahụ anyị agafego state of ụka anyị jidere ndị ụka pịa ha gbugbo ihe a pụta ndị be anyị na-eme today about church we started go and ask them all of them ma ife anyị eze chukwu ka ọ gịnị ga nọ Abuja ka onye all of them they started with ndozi ọdịnala go and ask them kama ịma na ndị be anyị bụ na onye ọbụla chọrọ iwe eze we don't care as long as na he opted go from first stage okay ya aga first stage and ga second stage ga third stage ga fourth stage ga 5 stage ga 6 stage to 12 stages all the 12 stages ị ga-agacha so most of them ka nọ na the stages a na-aga aga so nwanne keep on preaching kwewo eziokwu bụ ndụ but to base your argument make sure na all the scientific proof make sure always so you gonna study about in this life always your argument on proof ọ bụ ihe ga make sure na your life all that thing ga-eme gị ị ga-eji mari amamihe gị si from this thing make researches based on proof ihe ọ bụla ị gụtara o nwere proof hapụ ya o nwere ike ọ dị mma ọ mara mma is fine is beautiful ọ na sound well na ntị but ọ bụrụ na you cannot find proof either na your brain adịbeghị ready to carry it or na ọ bụrụ eziokwu so you continue until your brain begin to carry them and you can explain them by yourself mmadụ jụọ gị you give explanation nekwe then ị mara go na your level ị ga your brain arịa na owu mmadụ ya agwa gị but you need brain exercise you need brain exercise by ịgụọ this thing ịgụọ ya 20 million times until ị ghọta ya ịgụsịa ya taa echi ibidokwa again until ị ghọta ya ịghọta ha anya ya ịma na ịgafe na if ịghọta ya ọrịa common ịchọwazikwa nda one nke dị superior more than that one ịgụtakwa nke ahụ ịchọwakwa nda one dị superior more than that one until ka ya brain gị na-eme expand every information is a neurons break any neurons break otu akụ gị na-ese break until you na-eme expand until you become a super higher thinker ịghọtara so ọ bụghị about onye nọdụ ebe ọ na ebe ọ na-anọghị ya na-agụ ya mba ọkwa ndị Igbo ka anyị bụ dịkwa ihe na so ọ bụrụ ndị Igbo ka anyị bụ why do we worry na enwere onye nke a na-eme ihe onye nke a na-eme ihe nwanne onye ọbụla nwe ihe ọ ga-eme ka na ya dị mma ya mepe ọ bụrụ na ihe a bụ ihe obi gwara gị na ọ ga-eme ime things will be okay nwanne we support you go ahead and do them but ịbịakwa n'ebe a sị mụ na no I must come that means you don't trust yourself you trust onwe gị ọ na trust with onwe gị I trust myself I trust ndozi ọdịnala I trust you I trust whatever you are doing go ahead and do them ọ bụrụ na imenwuzi ihe that means there is a problem somewhere ọ bụrụ na imenwuzi ihe that means there is no scientific experiment simple as ABCD then you go and you have to worry yourself to go and get the scientific result so that you can execute your plan very very well you got to go so ihe ọ bụla ị na-eme ọ bụrụ ụzọ agaghị ebe ahụ ihe o gosiri gị na you need more work to do you don't have to give up you need more work more experiment more research more examination then you have to go ahead and execute your job simple as ABCD maka na onye jekata gara nke o jere ja naanị iyi ịgotago mana ọ bụ ngwa ka ọ dịara ịma how do you do this thing ka o nwee ike work everybody ndozi ọdịnala for youth empowerment program agriculture health benefit ọ bụ ihe anyị nọ na cultural renaissance side a ka anyị nọ so onwe side ọzọ ị ga-esikwa wee bịa si ebe ahụ bịa nsogbu adịghị mana anyị chọrọ ka our youth arm them with knowledge so that they can be able to be self-sufficient ha chọọ ha bụrụ bakery bread ha chọọ ha bụrụ engineers ha chọọ ha bụrụ software engineers ha chọọ ha bụrụ farmers ha chọọ ha bụrụ welders ihe ọbụla ha chọrọ ịbụ ha bụrụ but ihe ha chọrọ ka ha nwee akara aka so that they will be happy in our land and we will live happy in our land and create a memory in our mind so that anyị mụzie nwa spam anyị agaghị empty water spam information dị na spam every information about you is in your spam so ọ bụrụ na ị nweghị memory you store in your memory. Inweghị memory na you believe on dreams on my mind is all a dream, stuck in the fast lane but living in faith. Nwanne dream is all a dream,
stuck in the fast lane but living in pain. You na hope na ị ga-eme one day you make it nwanne. Yes, of course, all them want to have a dream, but then it must be memory created dream. If not, your brain ga-adị empty, spam gị ga-adị empty, nwa gị ya suffer more because ọ ga-adị hard for your children to absorb knowledge because of the memory is empty. Simple as ABC. So ọ bụrụ na ị maghị ihe ndozi ọdịnala pụtara, bịa ka akọwara gị. Agbazi n'ọsọ, anya na-egbu mmadụ, anya na-ata mmadụ, adịmekwa onye na-egbu mmadụ, adịmekwa onye na-ata mmadụ. Ihe anyị na-agwa gị bụ ihe ọbụla ndị nna nna anyị ha mere n'ọwụ sayensị and teknọlọji ka ha mere, from ịwa ọjị, from ịgọ mmụọ, from ịgọ ọfọ, from igbu ewu, from ịchụ aja. All those things are symbolism. Ọ bụ ihe na-agwa ndị nkịtị maka na ha ga ha aghọta ya. Ha gburu dị ọkụkọ na-eje, ha na-egbu ewu, ha na-achụ aja. After all, economic ha na-ebute, mana ha emezina ya n'iro. Ọ dịghị mma n'iro. Ọ dịghị mma n'iro. Ị na-achụ ịchụọ na ya adịghị, onwe onye si gị achụ na chụọ n'ime ụlọ gị. Goro anyị ewu, goro anyị ọkụkọ, igozi na ọkụkọ ndị ugwu, egozi na ewu ndị ugwu, egozi na efi ndị ugwu, egozi na ọjị ndị ugwu, goro ọjị Igbo, goro ọkụkọ Igbo, goro efi Igbo, goro ewu Igbo, ka economy gị na-egoro. Goro igozi na karọt ndị ugwu, egozi na yabasị ndị ugwu, goro nke ndị Igbo, so that the thing will be say ego a na-agba kpụrụkpụrụ n'ala Igbo, so this money will be go flowing round. Mba, a na-akọ ihe a na-akọ ebe a. Ke gị esi egoro efi Hausa na-asịrị iji agọ mmụọ taa. Ịma ha na ọgazi amaka ma ejighị agọ mmụọ, ọgazi amaka ma ejighị agọ mmụọ. So nwanne, ị na-egbu ihe ị na-egbu, jee goro ọkụkọ Igbo, jee goro ewu Igbo, jee goro ewu Hausa. Ndozi ọdịnala akwaghị eme ụdị ihe ahụ, mana ị na-eme nke ahụ gbasara gị, mana goro nke ndị Igbo ịghọtago, ka a ma nọ at least inyere onye Igbo ego, maka na Igbo bụ a sheep, Igbo bụ ọfọ, Igbo dị n'iwu. Ịghọta ọbara Igbo ọkwa na ịghọta ọ ga-ahịa dodere ụlọ ụmụ ibe.